Welcome to this live broadcast coming your way from the Mask Native Doctors. I wanted the Mask Native Doctors. Anyị na-anabata unu niile na live broadcast anyị na-eme site na channel nke LionGate MasqueradeTV. Ndị Mask Native Doctors bụ ndị na-ekpuchi ihu ha dịka ntụziaka enyere ha n'iwu nke mmụọ ka ha na-ekpuchi ihu ha na-ekwukewa eziokwu gbasara ọdịnala na omenala Igbo. In our teaching today, ihe anyị kwuru wụ deeper culture and Igbo metaphysics. Ele ihe wụ deeper culture? Deeper culture wụ omenala miri ime, omenala bara aba. Igbo metaphysics mean kwurenu ọdịnala na omenala Igbo otu o si gbasa mmadụ na mmụọ na Chukwu Okike. Igbo metaphysics ya wụ ihe omimi ke dị na ndụ ndị Igbo otu o si gbasata mmadụ na mmụọ. Nke ọzọ dịka ibe ya wụ dịka anyị kwuburu, anyị si na LionGate MasqueradeTV na-eweta ụnụ live broadcast a. anyị wụ ndị Mask Native Doctors. Ihe anyị ji bịa taa bụ ndụmọdụ na ntụziaka ga-eme ka ọ dịrị gị na mma, dịrị ụmụ gị. Enwe ọtụtụ ihe anyị na-ekwesịghị ime dịka nne na nna. Enwe ọtụtụ ihe anyị na-ekwesịghị ime dịka ụmụ amụrụ amụ. Ya bụrụ na anyị gaa n'ihu na-eme ihe ndị a, ọ ga-ebutere anyị ọdachi, ọ ga-ebutere anyị ọlụlụ azụ, ọ ga-ebutere anyị ihe mgbu na ọnwụ ike n'oge dị ugbu a ma ọ wụ mgbe ndụ nke a gafechara. Ama m ọtụtụ ndị mmadụ ekweteghị na a na-alụ ụwa alọ. Ka m kọrọ anyị ma ọ wụ dọọ anyị ọdụ ihe anyị ga-eme dịka nne na nna ka ọ dịrị ụmụ anyị na mma. Nke mbụ, no matter the height of the provocation or anger, ebikwala ebibi ọjọọ n'isi nwa gị. Mgbe ahụ ị dị ndụ ị na-ebi ebibi ọjọọ n'isi nwa gị, ị nwere ike ị ga-ama ihe ga-awụ the implication ma gị kụfee azụ ma ọ gị laa azụ. Ọ dị ka mgbe nwata mere iwe iwe nne ya ma ọ bụ nna ya. Nne na nna ma ọ bụ nne ma ọ bụ nna otu onye n'ime ha ekwubie n'iwe so ihe ị mere m nwa ga-eme gị ya. Definitely nwa gị ahụ gaji ahụta ihe ahụ n'oge dị n'ihu. Ọ gị sị nwa m ọ ga-adịrị gị mma, ị ga-ebika n'ezinụlọ a, ịbụ ọna ya ọnụ ebighị ebi ka ọ na-enweghị ike ịpụta n'ime ya. Ọtụtụ ihe ndị ụwa na-arịa taa sitere n'ebibi nne na nna ha biri n'isi ha, n'iwe na ọnụma. Ebibi ndị ahụ na-arụ ọrụ ọjọọ. Gị wụrụ nne, gị wụrụ nna, ihe ọbụla nwa gị mere gị, mkpasu iwe ọbụla ọ kpasuru gị, nwa gị masịrị ya ahara ma ọ afọ ọ dị, hụtawa ya dị ka nwata, echiche ya kwa nna gị ji iwe kwubi okwu ọjọọ n'isi nwa gị, ya emele gị ihere, swallow ya pride, gbaghachi nwa gị ahụ azụ, were mmiri kpụrụ n'ọnụ gị, ṅachasị ọnụ gị, bụpụ mmiri ahụ n'ala, kwuo na ihe nwa gị ihe ahụ i kwuru n'isi ya ga-adịzi ire na ndụ ya. Kwuo ya nga nwa gị ga-anụ ya, ma kpere ekpere ka ihe ahụ i kwuru ghara ịdịzi ire na ndụ ya. Site otu ahụ nwa gị ahụ ga-agbanaha
ihe isi ike nke nwere ike isi na mbụmọnụ ahụ ma ọ wụ ebibi ọjọọ ahụ ibiri n'isi ya adapụta. Ma kọrọ anyị otu wụ eziokwu ka ị kwesịrị ikwenyere m na ọ bụ eziokwu. Enwere nwaanyị na-arịa ọrịa, nwa agbọghọbịa nwaanyị, ukwu mgbu nke na-amaghị otu a ga-eme ya. Ukwu egbuola ya mgbu for many years. Ụmụ ya dịkwa n'obere. Ruo ogbuo ya mgbu, ruzie ya na-ehuzi ehu aga. Ọ na-akwụzi ọtọ ma ya gawa. Ya na-ewute ụmụ ya na mma ha na-akwụzi ọtọ ma ya gawa. Ha bịa n'ịjụ ese. Mgbe ha jụrụ ese, a gwara ha na dibịa ma ihe omega, ya na dibịa ha ma ihe omega, ọ na-achọpụta ihe mega nwaanyị ahụ. A gwara ha ọwụdụ mmadụ mere ya, ọwụdụkwa n'ọrịa si n'ọnụ ahụ ma ọ bụ ime ahụ, ọwụdụ ọrịa sikwa nna chi, ọwụdụ ihe sitere na agwụrụ. Ihe na-arịa nne ha wụ their grandmother, their maternal grandmother, ya wụ nne mụrụ mma ha ọ nne mụrụ nne ha, at a point in her life before ya nwụọ. Ọ dara ada gbaji ukwu. Mgbe ọ gbajiri ukwu, nwa ya nwaanyị wụ nne ha na-arịa ọrịa na ignored her. Ọ kpọghị ha gaa ụlọ ọgwụ. Ọ dị only doctor o nwere. Ụmụ ya ndị ọzọ mere kwere ignore, ya arịawa ukwu mgbu ahụ. Ukwu ahụ ọ gbajiri, ya arịawa ya nwụọ. Nwaanyị ahụ tara ikikere eze mgbe ọ na-anwụ. Ọ ma na nwa ya nwaanyị ahụ dị only doctor o nwere elezi ihe anya ọfụma. Ọ kpọghị ya gaa ụlọ ọgwụ for one day. Ya eburu ihe a n'obi nwụọ. Ihe ahụ wụ ihe na-arịazi their mother na. Ọ wụ repercussion of the negligence of the carefree attitude o nwere ebe nne ke mụrụ ya nọ. Ihe na-arịazi ya na-awụ leghara anya ahụ leghara nne ya mụrụ ya dara ada gbaji ukwu, rịawa ọrịa ukwu ahụ nwụọ. Ọnya na-arịazi ya. Before ọ ga-agaji ize ọfụma ma ọ wụ a ga-enye ya ọgwụ ahụ ya anabata ya, ọ ga-aga gaa sụọ àjà yọọ nne ya ahụ nwụrụ anwụ biko ka ọ gbaghara ya. Onye dibịa agba afa matajuo ihe o kwesịrị iji gaa yọọ nne biko, ya agaghachi ebe eliri nne ya, ya their own village, gaa n'ili ebe eliri nne ya, mechaa omenala ahụ, kọọ nne ya aka n'obi ma yọọ ya ka ọ gbaghara ya. Mgbe ọ lọtara, naanị abalị abụọ ka ọ nụrụ, ọrịa mgbu ya ahụ ala, ukwu mgbu ya ala, ụkwụ na-ama ejijiji ala, ya ebido gaziwe ije ọfụma. Ya bụrụ na agaghị ga-agba afa, agaghị ga-ajụ ese, a na ụmụ ya na-agbagide ya ọgwụ ruo ezi ọ nwụrụ. Ya bụrụ na agaghị agba afa ma ọ agaghị ga-ajụ ese, o nwere ike ya nwee nye ha dị n'ụgwọ na famili, ha ebughị na sọwụ ya mere mma ha. Ya bụrụ na agaghị ga-agba afa ga-ajụ ese, that thing na-awụzi a cost to the generation of that family. Ọ na-awụzi generational cost. Onye ọbụla, nwata nwaanyị ọbụla amụrụ from that generation of the mother, nwata nwaanyị ọbụla amụrụ wa ada age, ukwu ga-egbu ya. Ukwu gbuo ya, aga amazi ihe a ga-agwụ, ọ ga-arịawa ya nwụọ. Mgbe ahụ ya wụzie na family enwe at a certain age in the life of the first daughters, ukwu ga-egbuwe ha, ha rịawa ya, ya nwụọ. Ya mere o ji bụ uru anabata ihe. Onye ọbụla kwesịrị na-agba afa jee, especially mgbe ihe na-aga otu ọ na-amasị ya na ndụ ya. Ndị chọọchị eme na ya adịzie ka ịgba afa na ịjụ ese ọwụ arụ ma ọ wụ ife arụsị. A na-agbakwa afa, a na-ajụ ese, a na-asụkwa àjà. Ihe ndị a niile ime ka ihe dịrị anyị mma. Anyị bezicha na ekpere ekpega na chọọchị ma ụlọ ọgwụ ha na-enye anyị, ọnwụ ike a n'ugbu a ga na-aga n'ihu. Na dịka ọ dị n'okwu m kwuru na mbụ,
anyị wụ ndị mask native doctors. Ọ na-elekwasịkwala anya na anyị kpuchiri ihu anyị kpuchiri si na ntụziaka anyị nwetara na mmụọ ka anyị gaa n'ihu na-agwa ndị mmadụ ka ewe eziokwu na-asọghị anya. Biko nwanne m nwoke, nwanne m nwanyị, ọ ga-amasị anyị ka ị gaa n'ihu na-anụnyere anyị. Ihe ọzọ anyị ga-eleba anya ikwere nke anyị kwuru ekwu alụlụ ụwa. Alụlụ ụwa itise picture ọwụ ihe jogburu onwe na njụma sika anya nkapịa n'usi na enwe onye ga-abịa buru mkpa bịa so ka a jụọrọ ya ese gbara ya afa ka ya mara ihe na-eme na ndụ ya na-adịghị mma ebe o si. Ọ chọpụtara na ndụ ya ihe mega na ndụ ya amasịzi ya bịa ka a jụọrọ ya ese gbaa afa ma mere ihe ọ ga-eme onwe ya. Ya bịazie jụọ ya gbara ya afa jụọ ya ka onye iloro ụwa ya. O nwere ike wụrụ nwoke ji nwaanyị ma ọ dị mkpa nwoke ma ọ dị mkpa nwaanyị ya agwaghị ha na ya amaghị onye ya loro ụwa ya. Onye Igbo nwere nne na nna mụrụ ya ga-adị proud gwa onye na-agbara ya afa ma onye dibịa na-agwọ ya na ya amaghị onye ya loro ụwa ya. Ọ dị ka mgbe mmadụ gara skuul ajụọ ya aha ya ya sị ya amaghị ihe wa aha ya, enye ya akwụkwọ dee exam, o kwesịrị ịpụ ụzọ dee aha ya, space ebe ọ ga-ede aha ya ya hapụ ya, agwazie ede aha ya si echefu ole ma ọ ya amadụ ha aha ya. Olee etu ọ ga-eji adị possible na onye ahụ ga-eme ọfụma ma ọ ga-apasị exam ahụ ihe ọ nwetara na exam ahụ awụrụ ihe a ga-eji nye ya. Mgbe mmadụ na-amaghị onye ọ loro ụwa ya, ọ ga-adịrị onye ahụ very very difficult to ascertain or to know the source of his or her problem. Ma akụkwara ya otu akụkọ nke mere emekwa eziokwu. Enwere onye nwere problem ya ọ nwata nwanyị. Problem ma ọ hụta anya na problem ya ahụ siri ike. Ọ naghị arọ nrọ kemgbe a mụrụ ya, ọ rọbọ nrọ for one day. Ọ naghị arọ nrọ ya kọrọ ndị mmadụ si ya naghị arọ nrọ, ndị mmadụ adị surprise na-eche na ọ wa ashị ka ọ na-atụ. Ya arụbe nrọ mbụ. Even o bidoro gwawa parents ya mgbe ọ dị na nwata si ya na-arọ nrọ. Ma ote parents ya ji wụrụ ndị dị carefree, ha achọghị ịma. Ama ahụ ma wee chee ahụ sa arọghị nrọ ahụ wụ ihe ọjọọ. Enwe mgbe ọ ga-eru na ndụ ya ọ ga-awụrụ ya oke ibu na oke ihe ndọla azụ na mmụọ. At a point ihe disturb ole nnukwuru. Ndị ya gbapụkwa ọsọ ga-ajụ ese mara mgbe ọ chọpụtara ihe mere o ji ọ na-arọ nrọ, ihe bidoro dịwara ya na mma, o bidokwa rọwa nrọ. Ị ga-ajụ m sị elee ihe ọ chọpụtara mere o ji ọ na-arọ nrọ? Elee ihe wụ ihe ọ chọpụtara wụ ihe mere o ji ọ na-arọ nrọ? Ihe ọ chọpụtara adịghị ilili ma ọ wụkwa ihe ịdọ aka na ntị. Agwa ya ajụọ ya ese, ajụrụ ya onye ka ị lọrọ ụwa ya, ya si ya amaghị onye ọ lọrọ ụwa ya. Agba afa jụọ ese, dibịa agba afa jụọ ese mata onye ọ lọrọ ụwa ya. Gazie into the life of onye ọ lọrọ ụwa ya. Gwa ya na onye ọ lọrọ ụwa ya at a point in her life biri ebibi na ụwa ya ọzọ ya ga-alọ ya ga-arọzi nrọ. Onye ajụwazi ese gịnị mere o ji bie ụdịrị ebibi ahụ? A gwara ya na ihe mere o ji bie ụdịrị ebibi ahụ bụ na ndụ ya ọ chọpụtara na ya na-arọ nrọ ike. Nrọ ya rọcha nrọ
ihe ahụ ọ rọrọ emezuo. And most of nrọ ọ na-arọ nrọ ọnwụ, nrọ ihe ike, nrọ ihe nkwụsa na ihe ntisa na ndụ ya ma ọ na ndụ ndị gbara okirikiri. Ihe ebido na-ewute ya na ọ na-arọ ụdịrị nrọ dị otu ahụ, ya rọchaa ya emezuo. Ya mere nwaanyị ahụ n'ụwa ya mbụ ahụ ya ebibi, n'ụwa ya ọzọ ya ga-alọ ya ga-arọ nkwa nrọ. Ya chọpụtara na nrọ ya na-arọ adịghị ya ahụ mma. Mgbe o bichara ebibi ahụ, ya adịrịghị otu ahụ na mmụọ. After many years, ọ nwụrụ. And after many other years, ọ lụrụ ụwa. Ụwa ọ lụziri, onye ọ lụrụ ụwa ya na-arọzi nrọ na ndụ ya bido ruo mgbe ọ lụchara di, ruo n'oke, ruozie mgbe ọ chọpụtara na nrọ ya na-arọ megidere ya wee na mmụọ. Ya agwaziri ya ga-asụ àjà. Lee ihe ọ ga-eme. Ya ga ebe onye ọ lụrụ ụwa ya, ya mata n'ụlọ ebe onye ọ lụrụ ụwa ya, ya ga-asụ ụdịrị àjà dị ụta. Mgbe nwatakịrị nwaanyị a gara sụcha àjà niile a gwara ya, within a space of 2 days, o bidoro rọwa nrọ. Ọ bụrụ na ịrọ nrọ, ya rụwazie nrọ ọma, hapụzie na-arọ nrọ ọjọọ ndị ahụ onye ọ lụrụ ụwa ya kwe maka ya bie ebibi. Rụwazie nrọ ọma, hụtazie ihe ọma na nrọ ndị ọ na-arọ. Ya wụrụ mmadụ ibi ebibi n'iwe maọbụ n'ọnụma, ibiri onwe ya mgbe ya ga-alụ ụwa ọzọ. Mgbe ị na-ebi ụdịrị ebibi ahụ, matakwa na one day ị ga-alụkwa ụwa. Matakwa na onye ga-alụ ụwa gị ga-awụkwa somebody from your generation. Onye ahụ ị ga-eti ikwe na ihe mgbu site na mmezu nke ebibi ahụ ibiri. Ebikwala ebibi n'iwe, ma ọ n'isi nwa gị ma ọ n'isi onwe gị. Ọtụtụ ndị nne na nna ma ọ ndị agadi ma ihe na-ebi ebibi ọma. Enwe ndị na-ebi ebibi ụwa ha ọzọ ha ga-alọ, enwe ebiri ha ga-akpakanyụ ha n'ego. Enwe ndị na-ebikwa ebibi ụwa ọzọ ha ga-alọ, ha ga-agagide skuulu garuo ya ebe ọ kwara. Enwe ndị na-ebi ebibi ụwa ha ọzọ ha ga-alọ, mmadụ ibe ha ga-arụgbu ha. Enwe ndị na-ebi ebibi ụwa ya ọzọ ga-alọ, ụgwọ dị ya ga-akpọ ya. Enwe ndị na-ebi ebibi ụwa ya ọzọ ya ga-alọ, ya ga-amụ nwa, mụta nwa ga-ele ya nka. Enwe ndị na-ebi ebibi ihe ọma na ndụ ha. Ana m agwa gị eziokwu, ebibi ahụ ebiri ga-emezu na ndụ ha. Onye ọbụla bikwara n'ebibi ọjọọ, ebibi ọjọọ ahụ o biri ga-emezukwa na ndụ ya mgbe ọ ga-alụ ụwa. Ama m ọtụtụ ndị mmadụ aga-ekweta na a na-alụ ụwa alọ. Ya bụrụ na ị na-agụ Baịbụl, chetakwa mgbe ụmụ Izrel na ndị na-eso ụzọ Jizọs jụrụ ya, onye ọwụ onye, mgbe ha chọrọ ịmata onye John the Baptist n'ụwụ. Ọwụ one of the prophets bịachitere to life. Ele ihe o menere that a prophet nwụrụ anwụ will come back to life. Ya bụrụ na ị maghị na ọwụ ihe gbasara ịlụ ụwa, gị mara na ị na-agụ Baịbụl with understanding. Ka ahụ, by the way, anyị achọghị ebe ekwu okwu Baịbụl ka anyị ghara ịdị controversial n'okwu anyị kpụ n'ọnụ ma ọwụ ọrụ e nyere anyị n'aka ka anyị na-arụ. Ihe ekwu ga-ewu deeper culture and Igbo metaphysics. Deeper culture and Igbo metaphysics. Ka ewu na gị leda anya ihe mgbu gị ga-ebido and ọ ga-adị egwu na ndụ gị. Ọtụtụ mgbe, dịka anyị kpụ ihe gbasara ịlụ ụwa n'ọnụ, ndị nne na nna na-eme ihe esiere ụmụ ha ike. And mgbe ị na-ekwu okwu mgbe ị ga-alụ ụwa, marakwa na onye ga-alụrụ ụwa ya ga-awụ nwa gị, ya wụrụ onye ikwu na ibe gị, onye nwere relationship, very strong relationship as in your generations.
ka ị ghara itinye onye ahụ na ihe mgbu site n'ebibi ọjọọ nke ibiri. Enwekwele ọtụtụ akụkọ kọrọ na enwe ndị birila ebibi na mgbe ọzọ ha ga-alọ ụwa na ha ga-alụ di, maka ụwa ha ke mbụ ha lọrọ na ụwa ha ka ahụ ha biri ebibi ahụ di megburu ha too much. Di ha lụrụ megburu ha. Ha ekwete out of anger and frustration bịa ebibisi ụwa ha ka ọzọ enweghị ha ga-ejikọ ha na nwoke. Ụwa ha ọzọ ha ga-alụ enweghị ha ga-ejikọ ha na nwoke. Ya lụzie ụwa gị na-ajụzi elee ihe nwatakịrị nwaanyị a ji ọ chọghị ịlụ di, elee ihe eji ekwutere okwu di ya agbavuo, elee ihe eji ya hụ nwoke onwe ya agbụ ya, elee ihe o ji ụmụ nwoke ji anaghị atụpụrụ ya ọnụ, ma ụmụ nwoke tụpụrụ ya ọnụ iwe abịa ya. Nwatakịrị nwaanyị ahụ amahụ ihe ọ na-eme. O wee bibi o biri ebi n'ụwa ya kembụ, na ya lụọ ụwa ọzọ enweghị ihe ga-ejikọ ha na nwoke. And the parents mụtara ya nwere ike ama ahụ onye o lụrụ ụwa ya maka ha ajụghị ese. O nwere ike ha jụkwara ese ama ahụ ebibi onye ahụ biri n'ụwa ya kembụ ahụ. Maka ọtụtụ ndị nne na nna taa na-ajụ ese mgbe ụmụ ha nwere problem. Ọ gị jụ ese onye si hi ya ụzọ ehi ya, onye si lee ya efuru efu ndị mmadụ abịa chọta ya ebe ọ nọ. Gị ga-ekweta na a na-alụ ụwa ma ọ ịmata onye nwa gị lụrụ ụwa ya, nwa gị nwewe such problem, ọ ga-adịrị gị difficult to find it out. Uru ọ bara na ị ga-ajụ ese mata onye nwa gị lụrụ ụwa ya. Kembụ wụ dịka anyị kwuburu na mbụ, ụwa m ọdọ m ga-alụ dịka ọtụtụ mmadụ na-ekwu, ama agagide skuulu ruo ebe skuulu kwara. Biko gị mara na onye lụrụ ụwa ya biri ụdịrị ebibi dị otu a. Ịgwa gị eziokwu, ụwa ya ọzọ ahụ ya lụọ ya, ọ ga-ama akwụkwọ well. Save wee ego ị ga-eji azụ ya. Ya bụrụ na mma gị ma ọ bụ mpa gị biri ebibi n'ụwa ya ọzọ ya ga-alụ, ya ga-agagide skuulu ruo ebe skuulu gwụrụ. Biko save wee ego, tụkọwa ego ị ga-eji azụ ya ma ya lụọ ụwa. Ya bụrụ na ya lụrụ gị ụwa, gị ga-agba afa kewe eziokwu. Enwe ndị na-agba afa asị, ndị dibịa ga-agwa gị asị, tie gị confusion n'isi, gara nwa gị gị gba afa kewe eziokwu. Ya bụrụ onye ahụ nne gị ahụ ma nna gị ahụ ma ọ bụ nne gị ahụ ma ọ bụ ikwu na ibe gị ahụ biri ebibi n'ụwa ya ọzọ ya ga-alụ, ya ga-agagide skuulu, enweghị nwa klaasị ga-agbalaha ya. Biko ga-eweta ego tụnwe ebe ị ga-ahụ ego ị ga-eji azụ nwa ahụ. Etikwela ebe ọdọ na-awụghị ga skuulu, maka dịka o birila ebibi ahụ enwe ebe ọzọ ọ ga-eme ọfụma na-awụghị na skuulu. Save wee gị ga-eji azụ ya na skuulu mgbe ọbụla o lụrụ ụwa. Ya sịkwana gị ya na onye ahụ biri ebibi ụwa ya ọzọ ya ga-alụ, enwe onye ga-akpakanyu ya n'ego. Ya ga-ebido na nwata gbawa ego, ya lụọ ụwa ka eziokwu ibie ịgba afa gbapụta eziokwu ya na ọ bụ onye ahụ ka ọ lụrụ ụwa. Biko jikere iji egosi ya ụzọ ahịa, jikere ị ga-eji duba ya n'ahịa na nwata, ya ga-akpawa ego. Gị edobakwana ahịa na nwata, nye ya every support and opportunity ọ ga-eji dị expose to making money. Ọ bụ naanị money ka ọ ma, money, maka na o nwere ike ego kparịrị ya n'ụwa ya kembụ. Olee ihe anyị na-ekwu? Nke mbụ, ndị nne na nna hepụ ọnụ ụmụ ọnụ. Ọ na-ebili ebibi ọjọọ n'isi ha. Mgbe i biri ebibi ọjọọ n'isi gị, dịka anyị kwuru na mbụ, na nwa gị a ezinụlọ ọ ga-adịrị ya na mma, akwa ya mere gị ihe ọ ga-adịrị ya na mma n'ezinụlọ a. Marakwa amara na one day ị ga-anwụ. Gị nwụ, ị ga-alụrụ nwa gị ahụ ụwa. Gị lụrụ ụwa, mgbe ahụ ebibi ibiri n'isi ya emezuwele, ọ ga-adịrị ya mma na famili a. Ọ ga-adịziri ya mma mgbe ahụ ị lụrụ ya ụwa. Onye ihe na-adịrị ha nna ya mma, ọ ga-adịkwara ụmụ ya mma.
and ilere ụwa wụrụ one of his or her children, and ihe adịrị ya na mma dịka isi bie ebibi n'isi ya, ọ pụtara na gị onwe gị lọkwara ụwa dịka nwa ya, ihe a ga-adịkwara gị na mma. Ọ wụ mmadụ lụọ ụwa ya alụkwute ihe o biri n'ebibi. Ndị Igbo tiri ilu sị onye nyụsiri ụzọ gawa ahịa, ya lụwakwa ahịa ha na iji ga-ekwe n'aka. Ọ ga-ezutekwesị ahụ onye siri ụzọ, ma ha na iji ekwekwa ekele. Ọ ya wụ ebili ebibi ọjọọ n'isi nwa gị, maka a na-alụ ụwa alọ. Gị bie ebibi ọjọọ n'isi nwa gị, lụọrọ nwa gị ọhụ ụwa, na ebibi ọjọọ ahụ ka ibikwa. Ebibi ọjọọ ahụ ibiri n'isi nwa gị ga na-emekwa nwa gị affect. Elee ihe ọzọ anyị kwuru ebe a taa wụ nne na nna gị lezie ha anya. Lezie ha anya ọfụma. Gị ga-elezi ha anya ọfụma. Nne na nna gị ahụ bụrụ ikikere eze ọ na-ata nwụọ, ma ọ bụrụ ili n'obi ebe ị nọ nwụọ. At that point, at that age nne gị ahụ ruru nwee ihe mgbu ahụ, ilezi ihe anya, gị ruo that age ị ga-enwekwa ihe mgbu ahụ, and ị na-agata ya na dibịa, a na-ekpeta ya na ekpere, maka ọ wote nwa chile nne ya ka ụmụ ka e ga-esikwa ele ya. O nwere ka ụmụ gị nwere ike nwee ji ego ụlọ ma wee ego na-atagbu ha, mana ha ga-elezi gị anya. Ọ pụtaghị na ha ehetịrị gị ma ọ wụ ha hụ ego ha ga-eji lezie gị anya, kama ọ wụ abụmọnụ nke ị nwere site n'otu iji letuo nne na nna gị, nne gị ma ọ bụ nna gị anya. That cause is affecting the life and the belief of your children ebe ị nọ. Ha laikiri gị dịka nne ha, ha nwere ego, but ọ na-agbata ha n'obi to help you. Ọ na-agbata ha n'obi to help you. Elee ihe o ji ọ na-agbata ha n'obi help gị? Eme gị na-asị, nwa m na-ehepụ m, agụrụ na-agụgbu m, nwa m achọghị ma m rịa gị ọrịa. O nwere ụlọ elu na Aba, nwe ụlọ elu na Lagos, nwe ụlọ ala na Owerri. Ego na-atagbu ha na nwunye ma ọ bụ ha na ụmụ ya, ma ọ na-eleta m. Nwa m amahụ m emege ma agwa nke wee eziokwu. Ya na ilehụ nne gị mgbe nne gị nọ ya, ma ọ ilehụ nna gị mgbe nna gị nọ ya. Nna gị ma nne gị ahụ eburu ikikere eze ha taga nwụọ. Ha nwụọ na ihe obi ilu ebe ị nọ, ịgwa gị eziokwu. Ọ ghọọla a curse on you. Ụmụ gị amasịghị ha kpata ego ga-eju ụlọ, ga-eju ship, ga-eju trela, ha ga-ele gị, ha amahụ m emege. Ọ wụ the gods onye ga-direct their heart and their mind, ịlaiki gị ma ọ wụ ihepụ gị ma ọ wụ ilezi gị anya. The gods of the land, maka nne gị ma nna gị ahụ tara ikikere eze nwụọ, ga-ebupụcha ụmụ gị obi ha ebe ị nọ, ka ị hụkwana ihe ahụ nne gị ma ọ bụ nna gị ma ọ bụ nne na nna gị hụrụ n'aka gị, mana ma ọ dị mma, so that one day mgbe ị nọ na-atụ ụmụ gị ụta na elegeghị anya, onye makwa gị ọfụma ga-asị gị, nna ji nwayọọ, mgbe nne gị ma ọ bụ nna gị amakwa m otu isi lee ya, ilezikwa ihe ọfụma. And ihe ahụ ọ gwara gị ga-adị gị ka ewere mmiri ọkụ wụọ gị n'isi, were pin dị gị n'obi. Ị ga-ebido enwewe ihe mgbu maka mmadụ echetarala gị ihe ahụ ị na-amahụ na ọ ga-eme gị affect, and ka ị makwa na ọ wụ eziokwu, ọ wụ ihe ọjọọ ị mere. Ihe ọjọọ mere nne na nna, ma nne na nna mere ụmụ, a na-apụ apụ n'ezinụlọ. Sometimes gị saw generational cause ma family cause, ọwụdụ cause, maka Chineke a na-ekecha mmadụ cause ọ dị family. The land cannot cause a family ma bless other families. Ọ bụ ihe mmadụ metere. Cause na-ebido n'aka otu onye ebido, ọ na-esite n'aka otu onye. Onye ahụ bido ha lee, ma enwe otu eji jụọ ese mebie ya, ọ ghọọla cause. O bido na wụrụ cause gawa n'ihu. Cause Chineke a na-ele cause on any family or any person. Ya wụrụ na onye ahụ emeteghị ihe abụmọnụ. Ya mere o ji dị mkpa n'ụwa ka ugbu a, mmadụ ekwesịghị ịgbara ije ese ọsọ. Ị ga na-ajụ ese ka ị mara ihe emeziri emezie, ihe a na-emeteghị n'ụwa kembụ ma ụwa gboo. Ihe mere emekasa, ihe mmadụ mekasara. O nwere ike o zutela ụmụ ya, ma ọ ike o zutela ya n'ụwa ka ọzọ ọ lọrọ, ma ọ ike o zutela ụmụ ya. Enwe ụdịrị kọọsụ dị ụta ha na-emebi emebi.
Always makwa the root of that cause. Every cause nwere root. Enwe cause dịwara mgbe Chineke kere ụwa. Enwe cause dịwara from the time of Adam na Eve. Every cause na family no in the life of a person. Ka o nwere ike isi ya amaghị otu o si bido. Enwere otu o si bido. Ya ga uturu onye o lụrụ wee, ya uturu nne mụrụ ya amụ, ma uturu grand enwere otu eji kpaa agwa butere that cause. Gị ga-ajụ ese, ị ga-ama how that cause started and from whom it emanated. Jụọ ese, God na the right person. Jụọ ese ka a gwa gị the root of that cause, how it started. And onye a gwara gị ya n'eziokwu, ịgwa gị eziokwu, onye a ga-agwakwa gị ya enwe ike ịgwa gị ya kwuo okewa eziokwu. Ọ ga-enwekwa ike ịgwa gị otu e ga-eji mebie such cause. Ya dịrị gị na mma. Ya wele ihe anyị na-ekwu, jụwa ese. Ịjụ ese ịgba afa abụghị arụ na ndụ onye Igbo ọbụla. Ha bụgodị ndị Hausa ma ọ ndị Yoruba ma ọ bụ ndị na-awụdị ndị Igbo. Ihe ekwuga ihe gbasara ala Igbo, deeper Igbo culture and Igbo metaphysics. Ịma ndị Igbo enwere ihe mere ha dịrị iche from other people. Ndị Igbo ndị right from time ha ma culture, ha nwere usoro culture, ha na-respect culture ha. But in this generation, in this present generation, ya dịzie ka ndị ke n'ugbo anyị werele culture ahụ tọọ ya n'ala zụọ ya ụkwụ. Ya wụ ihe fanatic Christianity. Onye ndị bekee na-akpọ fanatic Christianity. Ya bụ ikpe chọọchị kpebiga ya oke. Ikpe chọọchị kpebiga ya oke. Sometimes gị si ga-azazi ya surname. It is laughable. Ị ga-ahụ onye aha nna ya wa Agwụ, Magnus Agwụ, ya pụta zawa Magnus Agụ, ma Magnus ihe ọbụla na-relate to Agwụ. Agwụ ọwụ ihe ọjọọ. Agwụ bụ mmụọ, ma mmụọ mkpata ego. Echefukwala na enwere agwụ ọcha, enwere agwụ ndụ. Agwụ dị iche iche. Ọ ga imezi agwụ gị, gị hụ ọdịnamma dị na ya. Gị mezi agwụ gị, gị hụ ọdịnamma dị na ya. Maka ịzara agwụ will not make you to be poor. Maka ịzara agwụ will not make you to die young. Maka surname gị wa agwụ aga eme gị ka ị ghara ịga eluigwe ga ahụ Chineke gị anya. Mgbe ịsụkọ na ị ga-aza aha ya grandfather ma aha ya father ke mụrụ gị n'afọ, maka aha ya adịghị rooted in Bible. You have disconnected yourself from the blessings of your fathers. Mgbe ahụ Chineke sị Abraham, blessings will be your blessing. Ele ihe ọ pụtara? Because Chineke kwere Abraham nkwa na ọ ga-awụ nna ụwa niile. Nna ụwa niile. And ndị ụmụ ya wụ otu Baịbụl, ya wụ ndị kwere na Baịbụl, ya wụ na ikwere na Baịbụl, ma ọ wụ iwe onye chọọchị. Ịghọla nwa Abraham na okwukwe. Gị na-agụzi na chọọchị, Abraham blessings is yours. Abraham blessings is yours. Dịka ndị mmadụ na-aga, Abraham blessings are mine. Ya wee ngọzi nke Abraham wụkwa ngọzi ke gị. Dịka ịwụ nwa Abraham, iketara oke na ngọzi ya. Ọ ịma na mpa gị mụrụ gị nwekwara ngọzi o ketara n'aka Chineke. Ịma na nna gị nwekwara blessings. When you discard their name, maka ọ dịghị ụtọ na ntị, gather English name as your own surname. It disconnect onwe gị from the blessings of your father. Na-ekwesịghị ịdị ụtọ ahụ. Ịtụvo aha ya grandfather na ọ dịghị mma na ntị gị. Ma ibi n'ụlọ, ịrụrụ ụlọ n'ala ya. Ebe ị hụtara onwe gị your village wụkwa ebe ọ lụtara agha. Sometimes ndị great grandfather anyị lụtara ebe ahụ n'agha. Tụvuo ndụ ha, protecting the land for you. Gị pụtazie si like aha ya, gị tụvuo ya. Why not reject everything that came from him? Land ya nke ị mere inherit. Other things nke sitere n'aka nke ị mere inherit. Why not reject them at the same time? Why rejecting only his name? Gị nwezie ihe mgbu echi, gị ji wee sị ele ebe ihe mgbu gị si bịa. Ma ị reject ọla okwute nke eji kpụọ gị, okwute nke eji hiwe gị. Ya wụ overzealousness in Christianity or fanatic Christianity.
ikpe okpukpere ụka kpebiga ya oke. Ị ga-ahụ ndị at a point ha coin na aha ọhụrụ as their surname. Enwere otu ndị mma their surname wo arịrịsị ụkwụ. Arịrịsị ụkwụ, amata ahụ the meaning of arịrịsị ụkwụ. Ama m ị ga-aghọta language a, ị ga-aghọta ya ma kọwara ihe arịrịsị ụkwụ pụtara. But at a point, ha sị ha bụ ndị chọọchị. Aha kele ada nke aha ndị chọọchị. Ha echenjizie ya, ga-agọrọ enwe ha aha. Zawazie Arichukwu. Arichukwu at a point. Ọ bụ ụkọchukwu na chọọchị. Jụrụ ha one day, lee ihe wa Arichukwu. Arichukwu. Ya kemgbe ahụ ga ndị zaga aha. Anụga meaning of names. Ya anụbe meaning of Arichukwu before. Ọwaro Chukwu ha sụ mba. Arichukwu kwanụ ha ekwuteli. None of the family members was able to explain ihe wa Arichukwu. Ya ajụzie ha, olee etu o si nwetakwana ahụ nna ama meaning ya? Ha sa aha ha mbụ arịrịsị ụkwụ. Arịrịsị ụkwụ ka ha echenjiri zawazie Arichukwu. The Reverend or the man of God, the Reverend, say ha no, ọ na-eme na big mistake. Ọ na-ama ihe arịrịsị ụkwụ. Ya na ịtụgharị ya n'Igbo na Bekee. Arịrị intimidation. Arịrị intimidation. Ihe ọbụla gbasara intimidation ma ihe yiri intimidation, ọ ya wa arịrị. Mmegbu, ya wa arịrị. So ụkwụ bụ stop, don't come near me. Or rejection, a kind of rejection. Onye ọbụla zaga arịrịsị ụkwụ. Literary meaning of it, you have rejected intimidation. You have rejected hardship and other things yiri ha. Gị ịhapụ ezigbo aha nna nna gị zara. Zawazie aha ọhụrụ ị na-ama meaning ya. Hapụga arịrịsị ụkwụ nwere meaning. Rejection of intimidation. Rejection of poverty. Rejection of death. Rejection of everything that is bad. Ọ ya wa arịrịsị ụkwụ. Gị hapụzie zawa Arichukwu. Ka ị chere ke related to something Chineke or Chukwu. Arichukwu enweghị meaning. Meaningless aha. Gị reject or something that is meaningful and good. Zawazie something that is not meaningful. In the name of fanatic Christianity. Na wa. Ndị mmadụ na-ekpekwe chọọchị kpebiga ya oke. Ọ bụ ndị ahụ ị ga-agwa na-agba afa gbata ihe ọma, ha si enwe ihe ọma na-esi n'ịgba afa apụta. Biko, anyị kwuole ya, ntị ga-anụ ihe, ọpụta na ọ ga-aharịrị ka okpe ata. Onye nwere ntị ya nụrụ. Na mmechi, anyị wụ ndị mask native doctors. Anyị na-ekpuchi ihe n'ihu na-ekwu. Ọpụta na enwe onye anyị na-atụ ụjọ. Ma ọ bụ enwe ihe anyị na-eze eze ebe ihu anyị nọ. Ọ bụ ntụziaka nke e nyere anyị na mmụọ. Ka anyị na-ekwu ụka ekwupụ ya ghori. Ekwu ya nga ọ na-ada ụda. Na ihe anyị na-arụ bụ ịkụziri ndị mmadụ usoro ọdịnala na omenala Igbo. Anyị na-enyekwa ntụziaka maka ịgwọ ọgwụ ọma ụda oke ite, ụda ọgwụ ego, ọgwụ eji bata anwụ echi. Anyị anaghị asị gị ga-eshi oke ite ma ị nwee ego. Ị ga-ebute ibubo isi atụ. Ị ga-ebute ude akọ mmiri. Ị ga-ebute afọ agba aka maka ịkpata ego. Ya bụrụ na ihe a na-agara gị ọfụma, enwe ọtụtụ ihe ị ga-eme. Look into your life, your traditional life. Mata onye ị lụrụ ụwa ya, mata chi gị. Be in good relationship with your chi. Gbaa afa jụọ ese. Mana ihe ị ga-eme ka ị nọrọ in good relationship with your chi. Mee ka ọsọ na chi gị agụrụ a na-agụgbu ya ebe ọ nọ. Nye ya nri from time to time so that agụrụ a ga-egbukwe gị. Ọ ga-ebuwe gị ọnụ, ọ ga-agbawa gị aka. Ihe ga na-adịrị gị na mma. Ọ bụ eziokwu anyị wụ native doctors, anyị na-agbakwa afa. Ma enwe need for one of our clients, our customers, our friends ịgba afa. Anyị tụziere ya aka ebe ọ ga-aga gba afa. Maka ndị na-agba afa ebuola ibu. Ngwere niile makpu amakpu, anyị amaghị ka afọ na-arụ. Enwe ndị ga-agba afa. Agwa ha ihe ha ga-eme, ha emechazie ha abazie na dị mee na-agwụ.
ya bụ mmadụ gara anyụ shi n'ime ọhịa garụzie ga egwere shi ka onye ọdọ nyụrụ anyụ. Ị gara anyụ shi n'ime ọhịa gazie getekara shi ka onye ọzọ nyụrụ anyụ, shi ka ị chọrọ enyi nyụzi ihe ịrịagazi ka onye ọzọ nyụrụ gọmụrụ n'ụkwụ gị, mazi otu isi eme ya. Ndị ga-agba afa gbazie afa sị gị lee ihe ị ga-eme gị mezie ebe a na-agwụ. Mgbe ị na-agba afa leruo anya ala. Ya mere o ji dị mkpa gị jụọ ndị dịka anyị ese, ndị dịka anyị ga-eji anyị ese, anyị tụziere ha aka ebe ị ga-aga gba afa, agbara gị ezi afa. Ọtụtụ ndị na-agbakwa afa a na-akwụ àjà, ụfọdụ na-akwakwa na àjà. Ọ pụta na onye gbara gị afa ga-akwarịrị gị àjà. O nwekwe ndị dibịa àjà, ndị ka ha naanị dibịa àjà. Gị gba afa ebe ọdọ agbatara gị ọfụma. Sometimes onye ahụ ị gbara afa na ka ga-agwa gị gaa na aka onye ọ ga-akwara gị àjà m sị ka akwara gị. Gị gaa na aka onye ahụ ọ tụziri ha aka. Ọ ya o ụta na-eji arụ ọrụ dibịa rụta ya ọfụma. Ya bara ndị bịakwutere dibịa uru, bakwara ndị dibịa ahụ. Ọdụka ugbu a otu dibịa ga-agba afa, ọ ga-arụ agwụ, ọ ga-akwa àjà, ọ ga-abụ ebi. Ya emechaa ya eche nkwa oke ite bige gị, ga-ewere ọgwụ nye gị, gị ga-anya nwa ya bi na-akpa ego. Ihe ndị a ndị dibịa na-eme otu a, ndị anyị kpọrọ ọkọtik dibịa. Anyị makwa ha, gị chọọ ailisi aha ha nye gị, ndị ke nọ n'ala Igbo ka isi ha nsọ ka anyị gbara ha ọsọ. Olee anyị anyị kwuga anyị ga-akwụsị ebe a. Nga ọnụ gbage anyị ntị taa, Chukwu okike abịa ma ga-agọzi ọnụ. Ụbọchị taa ga-awọrọ na ọjị. Dịka ụbọchị taa ga-awọrọ na ọjị, Chukwu okike abịa ma ga-atọ ọjị ahụ n'ogbe ọ na-ata n'ibe n'ibe. Ụzọ mkpata ego ọnụ na ụzọ ihe ọma ọnụ ga-awụ ụzọ mmiri na-awụghị ụzọ nkụ. Eke ga-eketara ọnụ ihe ọma. Orie ga-eretere ọnụ ihe ọma. Afọ ga-afọtara ọnụ ihe ọma. Nkwọ ga-akwọtara ọnụ ihe ọma n'azụ. Ihe ọma ga-ezu ọnụ ahụ ma n'ụtụtụ ma n'ehihie ma n'abalị. Ebe ọnụ ga-achọ ihe ọma ọnụ ga-achọta na-awụghị ka ọjọọ. Ọ ga-adịrị ọnụ na mma dịka ọnụ na-eji okwu anyị eme ihe. Inwe any reason to ask us questions, you can go to the comment section of this video. Ndị LionGate ga-etinye our number there, especially our WhatsApp number, so that you can interact with us. And maybe if you have question, you ask. If it is in our powers to direct you well, we direct you. Ịchọta ihe ọma ị na-achọ, ọ ga-adịrị gị mma site n'aha Chukwu okike abịa ma ise.